Onye na-anọchite anya Anambra South Senatorial Zone n'ụlọ ọgbakọ omebe iwu nke ala anyị bụ Naijiria kwupụtago nkwudosi ike ịgbakwunyekwu n'ọlụ ọma ndị nọ n'ụlọ ọgbakọ sineti agba nke ilo itoolu na-alụ site n'ịnọchite anya ọgbọ nta nkwado ya nke ọma, dị ka a na-achịkọba mmemme nhọpụta nke afọ 2023. Oge ọ na-agwa ndị NUJ okwu bụ ndị Anambra State Council n'Ọka, Sinetọ Ụba kwupụtara obi aṅụrị ọ nwere na ndị na-akwado ya na ndị ji ọkwa delegate na otu pati ya nyekwara ya ohere ifekwa ọkọlọtọ otu APC wee zọọ ọkwa ahụ ịnọ n'ụlọ ọgbakọ sineti maka ọgbọ nta nkwado Anambra Central. Onye nta aka anyị bụ Stella Igboka pụtara anyị akụkọ a. Find solutions. Do you understand me? I Ya bụ sinetọ, onye ọ bụ ya na ndị ndu nke otu The Young Progressives Party, YPP, nke Anambra State Chapter nọ n'oge ya bụ ihe mmemme, gwara ndị nta akụkọ nke ọ bụ onye du ha gaa ebe ahụ bụ osote onye isi Nigeria Union of Journalists nke Anambra State, bụ Oriakụ Ngozi Obileri, ebe ya bụ onye sinetọ kọwara ihe dị iche iche o megoro ndị mmadụ obodo a bụ Anambra Steeti na Naijiria gbaa gburugburu kamgbe ọ bụrụ sinetọ, ma kwupụta njikere ọ dị ime ka ezi ọchịchị pụta ìhè na mpaghara a na ọ bụ na-arọpụta ya n'oge ihe ntuli aka na-abịa n'ilu. Sinetọ Ụba kwupụtara na kamgbe ọ bụrụ sinetọ na ọgbagori mbọ hụ na obodo a bụ Naijiria na-aga n'iru n'ọtụtụ ụzọ dị iche iche, nke gụnyere inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka, ya nakwazi ịbagide amụma dị iche iche nke na-ewulite ibi ndụ ndị mmadụ. Ka ọ na-ekwu okwu banyere enweghị ezi nchekwa nke na-achị isi na Naijiria n'oge ugbu a, Sinetọ Ụba kwupụtara njikere ọ dị ịkwado gọọmenti nọ ugbu a na Anambra Steeti ịhụ na eweghachitere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a. Ka ọ na-atụnye uche nke ya, onye ji otu YPP ọ na-azọ ịnọchite anya Anambra Central Senatorial District n'ihe ntụliaka na-abịa n'iru, bụ Dọkịnta Chinedu Umeadị, ya nakwazi ogbo ya ji otu ahụ bụ YPP azọkwa ịnọchite anya ndị Anambra North na ya bụ ihe ndọrọndọrọ, bụ Maazị Uchenna Okafọ, gosipụtara olileanya ha nwere na otu YPP ga-abụ nnọọ nke ga-agbanyesi ike ịhụ na e mere ka ebumnobi ha pụta ìhè nye ndị ha chọrọ ịnọchite anya ha na ọ bụ na-arọpụta ha na ya bụ ihe ntụliaka.